Anamayo ha biko si ha kpọnụ m ọkpụ ụzụ. Anamarịọ ha biko si ha kpọnụ m ebe ha kpọrọ ndị ọzọ. Anamarịọ ha biko si ha kpọnụ m ebe ha kpọrọ ndị ọzọ. Anamarịọ ha biko si ha kpọnụ m ọkpụ ụzụ kpọnụ m. Anamarịọ ha biko si ha kpọọ m ehihie. Ọkpụ ụzụ biko kpọnụ m kpọkpọkpọ kpọm kpọkpọkpọ kpọm. Ọkpụ ụzụ anamarịọ gị biko si ha kpọnụ m. Ya bụrụ na eke ọnụ nwa kpọm. Nwerubio kpọm. Ka ọ bụ na World Bank kpọm. Biko kpọnụ m. Ya bụrụ na ala ụmụaka kpụsam. Ọwụgodu n'ori ekwe kpụsam. Ọwụ na ọlụ roundabout kpụsam. Asị m gị kpọnụ m. Ya bụrụgodu ose aka m kpọọ. Ọwụrụ na ụkwụ m kpọọ. Ma ọwụ ọnụ m nụ kpọọ. Ọkpụ ụzụ biko kpọnụ m. Gwana ya kpọnụ m.